nke a bụ ofu automatic rifle nke a bọmbụ nke a bụkwa another bọmbụ o nwere ebe o nwere eriri alụrụ ya arụ ọrụ ka med bọmbụ yes enwe isie ya ọkụ ebe a nke a bụ mma ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa Nnewi Central Vigilante akparala otu onye n'ime ndị ntọ ndị na-enye nsogbu n'obodo ma napụtakwa otu nwaanyị bụ onye nke ha tọrọ atọ ma na-ana ezinụlọ ya ego. Nke a mere n'obodo Nnewi nke dị na steeti Anambra dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo nke ha bụ ndị ọrụ nchekwa zipụtara ebe ha nọ wee kọwaa na ọ bụ naanị otu onye n'ime ndị ntọ ahụ ka ha nwudenwuru bụ onye nke na-eletewa ndị atọrọ atọ ma ọ bụrụ na ndị ntọ ibe ya amapụ ọrụ. Ụfọdụ n'ime ihe ndị nke nwetara dịka ha bụ ndị ọrụ nchekwa wakporo ụlọ ebe ndị ntọ ahụ na-edebe ndị ha tọrọ atọ gụnyere otu egbe, mgbọ ogbunigwe abụọ ya na otu obere mma. A sịla na Solex si kama lere onyonyo ya. okwu oge eche datrum ahụ enwetara go kere dabara egbe a na bọmbụ a na rum ahụ okay the boy that your friend dabara egbe a na the bomb n'ime that room and efuru ya efuru dịtị egbe na bọmbụ a then kedu ife ikwuru oge a kedu ife ikwuru ka efuru ya go mechie ọnụ go hapụ okay biko ọhaneze na-ege anyị ntị from information ihe a bụ ndị Nnewi Central Vigilante known as Nico Shari ihe a bụ one of the kidnapper anyị butere na mgbede a onwe one woman ha kidnap wee keep inside the room kere ha Obiofia Ụmụogbo Nnewi ọganihu na-anya ebe a so anyị jere ebe a nke a bụ onye nke anyị nwetarụ o wee chi ime escape ọhụ na ọgọdọ wee kee nsị nke a bụ ofu automatic rifle nke a bọmbụ nke a bụkwa another bọmbụ o nwere ebe o nwere eriri alụrụ ya arụ ọrụ ka med bọmbụ yes enwe isie ya ọkụ ebe a nke a bụ mma anyị nwetagasịrị n'ime that place so ihe a bụ the bomb the two bombs enwetara enwe ha ya ọkụ ọbọsụ everywhere ka one of the kidnapper chọrọ ime escape others anyị enwetaghị others mana nke a as God may have it ka o mee escape ọhụ na ọgọdọ wee kee nsị ese na afa gị ogone Chinonso onye nwoke dị onye ebe onye Anambra State kere ebe ọ na Anambra Ụmụuchu Chinonso awụ onye Ụmụuchu ọ si n'obi ọgbalụ si ọgbalụ wee bịa ya na ndị otu ya wee bịa lentere ebe ofu ebe na Nnewi n'Ụmụogbo Obiofia wee na-eme kidnapping. anyị ga-egosi ụnụ one woman ha kidnapụrụ wee keep ya inside room. Ego ole ka a na-arụ the woman? Ego ole ka ụmụ ya kwụtara? Okay, mana ị na-ebe edebere the woman. Okay, ị na-ebe edebere the woman kechie ya ọnụ. Okay, so anyị ma anya egwuregwu mmadụ nke ajụrụ ajụ. So thank you very much. ego no ye wotala ego ni nwan o no wota ya na ọkpọ ma na ya monyo malụ nwunye malụ ụmụ ya ozugbo na omele na ọpụrụ n'obodo a kpamkpam maka ọrụ onye abụrụ onye Igbo ọsọ ọpụrụ n'obodo a na ọ ọpụrụ n'obodo a na ha ama ebe ọ nọ ejidekwa mana onwego onye nke ha meminara ememina nwoke ka ọ nwaanyị amụrụzikwa mana oge ahụ eburu gị bịa ebe a mmadụ one na ebe a that day butere gị because ebe ata ha na-efichie gị anya nke a efichi na moto ka mba ka mbugido ọha na eze na-ege ntị ọ ka o si wee gbata wee kwụrụ anyị kwu na aka ya ebiriri ndị ọjọọ na n'ife anyị na-eme na Nnewi ọ ka ndị Nnewi Central Vigilante original Nnewi Central Vigilante
onye na-ekwu na owu ji osi wa na ụgbana ọ information anyị nwetalụ ka anyị ji wetres ba wee rescue ka the woman ha kidnapụrụ. Ego one ka a sị weta, ego one ka a kwụrụ? Ego one ka ha bụ ụzọ kpọ? At the end of the day, ịmaghazi ego one akwụrụ akwụ ma na-akwụgo ụgwọ. Oke, nke ahụ nke jụ si na egburili gị ọnya nwa because na ọnya nwa ka nweta na lum ebe ahụ eji gị, so ọnya ka a na-ekip ịghọtago. So mama ọ Chineke aka Chukwu dị ya ri na-ekene Chineke. Kedu ife ị nwere ịgwa ndị sekuriti Nnewi ya, ndị White House? Kedu ife ị nwere ịgwa ndị White House? Ife mmekwu almati Chineke melu ka esi na afa wee bịa napụta m. Ekene na ịma mma na nsọpụrụ n'iche dịkasị alba n'aha Jizọs Kraịst. Amen. Mmadụ m ọmte nke nyawo agbaghịzi ebe mbọ maka ụlọ taa ka ibe bido mee nwa ma ego ọgbụgbọ n'aka nwanne m nke dị ọkpara emeli ọpụreshọn osi na wee nọ. Mama hapụzi okwu ife anyị ma na Chineke kwuru na ya nwụrụ ọhụ onye asị ya nwụọ nọ ya wee situru n'aka anyị ndị sekuriti nọ na Nkwọ Nnewi. Anyị nwawu ndị a na-akpọ ndị sekuriti original ndị sekuriti Nnewi Central Vigilante ndị kochali ka eji mara anyị nke onye isi ha wụ ụdị kọmanda nọ na Nnewi wụ ụgbana ọ ndị ọrụ ya dị ife niile a. So anyị kwuru na onweghị ife ya emeghị and onweghị ife ya emeghị and na Chineke azọpụtago gị and ịma nwozi nsogbu ọzọ n'aha Jizọs. Akwa ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya. Ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọbskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.